Christian Association nke Nigeria Anambra State Chapter nyego nkwanye ugwu nyekara General Overseer na Founder Tree of Life Gospel Ministry na Nka Most Reverend Dada-Obi enyere ya Nzere award akpọrọ Ecumenism Excellent Leadership Award ndị nyere ya bụ ndị National Peace Award Commission Abuja dịka onye ozi udo onye osi n'aka onye isi oche kan bụ Venerable Joseph Nweke. Amaka Chibuzokoye wetara anyị akụkọ. Ọ bụ ihe achọpụtara bụ na onye ndu a bụ onye nnukwu ụkọchukwu Most Reverend Dada-Obi bụ onye nọ na okpuru Organization of African Indigenous Church nke dị na ime Christian Association of Nigeria, ma ọ pụtara na ya bụ nwoke adịghị akpa oke kama ọ na-achịkọta onye niile ọnụ n'ihi na ọ bụ ịdọtara Chineke mkpụrụ obi bụ ọsọ nke ha na-agba. Ya bụ mmemme nke achịkọbara bụ nke dọtara ndị isi ụka niile ma ndị na-eje ụka ya na ndị n'aka ndị ọzọ, ndị nke kwupụtara ka Most Reverend Dada-Obi si alụ ọlụ n'ihi na ha kọwapụtara nwoke a dịka onye na-achọ udo, onye na-achọ ịdị n'otu, onye na-agba ọsọ eluigwe ma na-ekwusakwa ozi ọma nke a na-akụ mmiri. Mgbe ọ na-enyefezi ya bụ akatamkpo Nzere ka onye steeti chairman nke Christian Association of Nigeria bụ Venerable Nweke kwupụtara na Most Reverend Dada-Obi bụ onye nke na-akwalite ma na-arụ ọrụ dị mkpa n'ihe gbasara ụka na n'ime Chineke. Ọ sị nọ nke a kpatara ndị kan ji wee necha anya wee hụpụta oke ọrụ ọ na-arụ ma sị ka ha kwanyere ya ugwu. Ya bụ Venerable Nweke gara n'iru ma kọwaa Most Reverend Dada-Obi dịka onye na-enyere ndị mmadụ aka, onye hụkwara mmadụ n'anya, onye nke na-agba ndị mmadụ ume iji wee hụ na ndị ahụ soro n'ihe a na-eme, ma kpọkwazịa ndị isi ụka ndị ọzọ ka ha nwee obi ghere oghe na n'inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka n'ihi na Kraịst bụ otu. Mgbe enyefesịrị ya bụ mpempe nzere ka Most Reverend Dada-Obi sịrị na obi dị ya ụtọ maka ya bụ ugwu akwanyere ya, si na okpukpe oku ya bụ nke si n'aka Chineke wee bịa, na n'ihi nke a na ya na-ajidesi nkụzi nke Chineke aka ike n'ebe ọ kachasị ịkwalite udo, ịdị obi umeala n'ife Chineke ofufe, si na ọ bụ na ihi nke a ka a ji achịkọta ihe niile ọnụ n'aha nke Kraịst. Onye odeakawo nke obodo na Nka bụ Maazị Pius Mejiofọ kwupụtazikwara na nwanne ha nwoke a bụ Most Reverend Dada-Obi bụ nna ha nke ime mmụọ, ma sikwazịa na ọ na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka ma na-ewetakwa ụsa wee nye nsogbu ọbụla nke na-ama ha aka n'iru, sikwazịa na ọ na-eweta udo na ọganiru na ya bụ obodo na Nka na n'ebe ndị ọzọ dị iche iche, ma kenezie ndị kan maka ịkwanyere ya ugwu ndị a. Onye ọzọkwa kwukwaziri okwu ebe a bụ otu onye ji okwu ya gbu izu na Nka bụ Chief Ebo Nwankwọ, onye nke kenere Chineke maka ime ka Most Reverend Dada-Obi bụrụ onye obodo ha, ma kwukwazịa na obi dị ha aṅụrị ka o si na-akpa udo ma na-eme ihe dị iche iche nke gbasara ịkwalite eziokwu na ịhụ na mmadụ na ibe ya na-adị n'udo, ma sịkwazịa ndị na-eso ụzọ Kraịst ka ha na-enwomiri nzọ ụkwụ nwoke a. Onye Mother General nke ụlọ ụka ahụ bụkwazịalụ nwunye General Overseer bụ Oliakụ Abụọma Dada-Obi bụkwa onye akwanyekwaziri ugwu ma nye ya nzere nke Kingdom Builders Award, nke ọ bụkwa n'aka ndị kan ka o si wee bịazịa. Abụ ụtọ iji wee merube mmemme Krismas nke ndị kan ji wee mepe oge dịka oge ugbu a na ịkwanye ugwu dị iche iche na ihe ndị ọzọ emerubesiziri bụ ihe pụtara ihe na ya bụ ihe emere. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.